ga-eji isi gị buru ife onye metara n'elu ụwa nụ ya ka ọ ga-eji isi ya buru ụwa bụ ofu mbịa nwanne m kwụba aka gị ọtọ ihe onye metara n'elu ụwa a ga-eji bụ ya ụgwọ ụwa bụ ofu mbịa nwanne m kwụba aka gị ọtọ ihe onye metara n'elu ụwa a ga-eji bụ ya ụgwọ elu ụwa bụ ofu mbịanụ ịbịa na ịbịachalanụ elu ụwa bụ ofu nlanụ nwanne ịla na ịlachalanụ ife ị metara n'elu ụwa nụ ya ka ị ga-eji isi gị buru ife onye metara n'elu ụwa nụ ya ka ọ ga-eji isi ya buru ụwa bụ ofu mbịa nwanne m kwụba aka gị ọtọ ihe onye metara n'elu ụwa aga m akọrọ n'akụkọ a ga-eji kwụ ya ụgwọ ihe mere njikọ ya bụ egwu ife onye metara o jiri isi ya ma buru maka na mụwa bụ Speedy oje mgbe enwe iro egwu m ka nje eje mbanụ maka na egwu ọma si na chi adị agwa ya agwọ o wee bụrụ ka o siri mee maka na eji ike m ụwa elu ụwa bụ ndidi elu ụwa bụ ofu mbịanụ ịbịa na ịbịachalanụ elu ụwa bụ ofu nlanụ nwanne ịla na ịlachalanụ ụwa bụ ofu mbịa nwanne m kwụba aka gị ọtọ ihe onye metara n'elu ụwa a ga-eji kwụ ya ụgwọ ofu nwoke gụchara akwụkwọ ọnụ wee sị na agago ọrụ oyibo nụ ka ege chọbakara aka ya nụ ka ya mara ibe Chukwu si na ọ ga-abụrụ ife mere eme ka nnekwunu THC Mr. Justice Michael Ubon Chief Executive Officer Business Affairs Communication Limited Lagos State of Nigeria ezigbo di Mrs. Anita Eno ndị ọma ga-adịrị mma nnụsị m gaba n'iru ihe ọma na-adị nụ mmanụ bido onye ọma sị ya gazie
Enugu State. Onye Chukwu jala ọla ebube. Ọ ga-adịrị gị mma. Apụta n'ofu ụtụtụ nụ. Oyi wee jụgbu onwe ya ajụjụ mmasị nụ. Kedu uru akwụkwọ bara nụ? Ma mee enweghị ego oyibo nụ. Obibe ka nwoke ga-emegide nụ. Wee gbaba aja ma arụba ụlọ biri nụ. Obibe ka m ga-emegide n'ụwa nụ. Ma gbaba moto ka ibe m nụ. Onye nwere kpebizie n'obi ya nụ. Wee sị na ya ga-agwọ ọgwụ ego nụ. Maka na akụ nke ụwa na ya je nweriri ya nweriri. Ma ọ sọrọ mmadụ ma ọ sọghị ya. Akpa ego nke ụwa anyị enwechala ya ma tinyejara. Ma o chefuzie na eshi erikanụ. Onye fụrụ azụ ya ya nụ. Ka onye bụ isi mbido ụwa nụ. Ụba bụ ndidi mana orikanụ. Ajụjụ ka na-ajụ nụ ka ịza mịazanụ. Ịma ka ọzọ nwanne m nụ. Okwu Chineke n'eziokwu nụ. Nwekere aka na ọdịnụ dịnụ dịnụ. Mana elu ụwa bụ ọrịrị. Ịbịa na ịbịachala. Ịlakpa na ịlachala. Elu ụwa bụ ofu mbịanụ. Ịbịa na ịbịachalanụ. Elu ụwa bụ ofu nlanụ. Nwanne ịla na ịlachalanụ. ụwa bụ ofu bịa anya m kwụba aka gị ọtọ ihe onye metere n'elu ụwa ka a ga-eji kwụ ya ụgwọ. Onye nwere jiri ese jebenụ. Dịka ọ na-aga n'ụzọ nụ. Ọ na-ekwusi. Akpa ego nke ụwa ọ sị na ya ga-enwe ya enwe. Akpa akụ nke ụwa
ya banyekwala ọba ọtọ imekata kwụsị ijiri isi gị ma buru maka ihe ego oyibo nu ọ sị na a ga-eme ya emenu maka kuku ụwa n'elu ụwa nu ọ sị na a ga-eme ya emenu mana uche bụ na-akpanụ onye ọbụla nya nke ya nụ ife okenye si n'ọdụ fụ na nwata rịọrị na ọmafụ ya maka nwata bule na ya elu na ngwongwo ga-ayochi ya anya ma nwata erughị eru mara ọgọdọ ngị na-emezi elu maka ihe tagburu ọgụ esikanụ mana ebube agụ na-eche agụ nna bụ nna ma nne bụkwa nne mana osimiri abụrụ mmiri dị n'iko mana ọkụkọ si n'ife nru ka ya mma na-emesịa n'ala ga-abụ ọyị ya nụ mkpụrụ ụbọchị atọ nụ ka e nyere ezi ọyị mụ nụ iweta nne na nna ya nụ maka ihe ọ chọrọ ego oyibo nụ ọ were tubere merụ ihe ọ ga-eji wee rata ndị nwe ya nụ mana ije siri ike ọ were kpebizie n'obi ya nụ na ya ga-azụtara nna ya okpu ma zụtara nna ya akwa na ọla edo nke bụzi papa ya yi akwa nụ ọ bụrụ onye a chọrọ achọ nụ
ga-eji kwụ ya ụgwọ. ọ na-adị achụ ụwa n'ike. Nwanne m kwụba aka gị ọtọ, ihe onye metara n'elu ụwa, maka na omenike na-ala n'ike. ụwa bụ ofu bịa. Nwanne m ajụla akụkụ ụwa n'ike, ihe onye metara n'elu ụwa, maka nke wee la n'ike. a ga-eji kwụ ya ụgwọ. ụwa bụ ofu bịa. dịka ọyị mụ chụrụ akụ n'ike, Nwanne m kwụba aka gị ọtọ, ihe onye ifigo na ọlago n'ike nụ, a ga-eji kwụ ya ụgwọ. maka na elu ụwa bụ ndidi. ụwa bụ ofu bịa. Nwanne m kwụba aka gị ọtọ, ihe onye metara n'elu ụwa, a ga-eji kwụ ya ụgwọ. n'ihi na ọ bụ nkịta nwere ndidi ụwa bụ ofu bịa. Nwanne m na-atasa kwụba ọkpụkpọ aka gị siri ọtọ, ike. ihe onye metara n'elu ụwa, a ga-eji kwụ ya ụgwọ. atọrọ mara mara nụ, ma tọrọ pokopụ onye isi n'ọfịa nụ, o wee bụrụ ka o siri menụ. elu ụwa nọ bụ ndidi nụ, ụwa bụ ofu bịa. Nwanne m kwụba aka gị ọtọ, ihe onye metara n'elu ụwa, a ga-eji kwụ ya ụgwọ. ụwa bụ ofu bịa. Nwanne m kwụba aka gị ọtọ, ihe onye metara n'elu ụwa, a ga-eji kwụ ya ụgwọ. ụwa bụ ofu bịa. Nwanne m kwụba aka gị ọtọ, ihe onye metara n'elu ụwa, a ga-eji kwụ ya ụgwọ. ụwa bụ ofu bịa. Nwanne m kwụba aka gị